Ashe na ozu shiwekwa ishi ọchọwa na iyi ọsọ ugbo ohu nwanne m nwere mmadụ nwere ike igwe obodo nwa ya bụ njikọ ngwa gị ha Dikeh ihe wisi na ịchọrọ ịgwa m enwere ihe ọzọ na-abụghị na ịnekwa ya na ị ga-ahụ na ezoghị nnukwu ihe na-eshi na o tewuo a na-eku m ka m bịa chịrị ọgwọ ngene ụlọ bụ na be anyị bụ ọdụ ọba anyị na-agụ ya sisi nna m ụgwụrụ ewezo na-eyi nri mkpụrụ nke njụ mma m agụ ya kamgbe ụtụtụ na ọ bụ ụta na eme ndị kene kịta nwa dịka mụ na ngene ụlọ a na-agba mgba ngene ụlọ emechiwo anụ na-egbu n'ibe a o emechiwo n'ọba eji m niile ebe ihe ọbụla ntị kwere aka bụrụ ihe mechiri emechi mụ nwe nne na-egbu ya shi awa ụmụaka anyị gbudewe ụlọ ndị ka bụ ya dị na ọ na-abịa ọ na-epiebe anyị nata aka na ohe na-arụ n'ụlọ na ndị be anyị jide na nwatakịrị chibukwara aka ọtọ nkume emechi ya azụ echụrụ ọgwụ nke bido gọba ya ka afọ mmụọ nna nna ya machọrọ adịrị m mma ihe ndị ka oke mbọgharị ya ekpere anụkwa wee ji ahụ na-enyere nge ụlọ dịbe m ekene ngụ ha ọkwa ajọkwa na nwoke ọ na ya n'ungwu ajụọ nwoke ọ na ya n'ungwu ajụọ na nwaanyị ọ na ya na-ekweghị nne ya jebu ndị ọka ọ dị agbachakwa ngerekere eghụghọ ị na-ajụ m ihe mere n'ụlọ ọkwa ị ghara omenala oke n'ụka ije ka ajụ m ihe mere n'ụlọ ngere na-ahụ ya ihe ọ pụtara bụ na na-agwụchawa n'otu unu nwetara ihe ọma ịgbabara njekwere akwụkwọ unu ụmụ okorobịa na-eso n'ọgụ n'ọgụ nnere ihe anyị na-ebie ngere pụrụ ime kịta nwa nna m na-ekpere ngene na-agụ ngene ga-emere ihe na-achọrọ ntu a ka ọ ga-eji dị ise ikwuru ebu ka ọ dị mana papa onweghị bụ ekpere n'ọwa ikwuru anyị na anyị na-esi ife a na-akụ n'ụtọ ka anyị bịa wee recha para ogbugbu gbuchiri anyị n'ọwa kwara papa wa mpa ọ maka ihe nwa gị ji wee shi anyị gbadatawa anụ ọzara ihe papa gụnụ ngeneghe mewe ewe ha mee m ka nna afụje aka m adọkwe dị shaka ihe m na-agwa bụ na ama esodevi anapio mgbe o wetakwere ego ọbịa mee ihe n'isi m na ihe nwa bụ ụkwa by force ọkwe bụ nji ekwu nke m anụ ome ihe unu kwuru mana ga na-echi kịta nwa bụ ụmụ okorobịa ga-ahụ unu na-eso unu n'ọkụ ihe nchọkwara na-emere unu onye ngene na-arụ ebe m kwetara na m gara agọzi ngere ya emere ihe niile nchọrọ ka o mere m so jebenu unu na-amụke ezi amụke ụnụrụ ọ ga-adị otu ahụ nta ka ọ ga-eche ise piwenu ego dị nne nke ị na-ene m ba ezi ọbụzụ ụmụ nke ị na-ajụ m ihe mere n'ụlọ ọkwa ị ghara omenala ekere n'ụka ije ka ajụ m ihe mere n'ụlọ ebe chukwu ụka dibịa agwọ ndị ọrịa ị na-ajụ m ihe mere n'ụlọ ngene ekele
Adam, one jibimu one, or give me one is you. A woman, I eager, Olga, Mobibia, who will embody you, making a boom bother. One million. One now. Papa? Kemgbe Martin si bịa, ifugo Martins n'ụlọ ọzọ, Martins achọghịzi ịchọta m nnọọ. Ọ sị dị ka ọ kpọọ m n'ekwentị, ma o zitelu m ozi, ka ọ mara one m si eme. Ọ hapụ m nnọọ. Ebe a nọ ezigbo akpata oyi na-awụ m, akpata oyi ji m. Martins nwere ike nọrọ na obodo ọkụ na-enwu n'elu, soro ụmụ agbọghọ na-agagharị, ọ hapụ m. What have you now, Jar? I want you. One why? What can I order the one? Who open you wouldn't then I go to? I did 12. In the Remedu, I got also. How can I be also? Near Niku, when I acquire number nine to you. Uber Muslim make a matin in beer bar. Martin, I got beer. Na bury you now, you or going to talk. I marry you. You're going to marry you, or marry ya. Okay, job better now. Pardon with a pattern on I, you're going to change you, not bury you. Okay, miss. You know, my mommy and Nako. What to need I am now for Martin. And I think Obega, they ran a beer game. Boy, I go be a boy and a quincy. It will be quincy in my word. Ah? Or the Wugabia. No, course, you never any cook. You're not having what you're the cook with your game. Okay, Mary. Often so I also one of them. Like I get it. You know that? Just check. Future. Now, to see your babies in our house. Okay, we will go na biam. Oh, maka wo korobia. Ana bo Martin Dikeh. Ya no nwa nwa ebe go di. Achọ m ka ekechi ya. Dịka ji na nwunye. N'onwe ihe ọbụla nọ n'ụwa ga-eme ka Martin gara ego dị ụwa ya ọzọ. Ekechie m atata. Martin bụ di ego dị. Ọ ga-adị otu a. Ihe ọbụla m gwara Martin bụ ji na-eme. Ihe nwa nwaanyị chọkara bụ ji na-eme. Martin Dikeh na ego dị oke osisi dịka ji na nwunye. Ekechie m ụlọ. Ekechie m ụlọ. Ngwa. Ngene. Ihe ọbụla etinye n'ihu na afọ ife. Etinye m. Ị na-ajụ m ihe mere n'ụlọ ebe ihe arụ mere anụ epiere n'ụka. Ije ka ajụ m ihe mere n'ụlọ ọgwa jibe agwọ ndị ọrịa. Ị na-ajụ m ihe mere n'ụlọ ọgwa chukwu ụka jibe agwọ ndị ọrịa. Ị na-ajụ m ihe mere n'ụlọ. Akidi amokan. Akidi. Papa. Papa. No. Inekim. Akidi. Papa. Keru no muno. Me ka ngbanko bo mu ego. Baje na kwa ego. Ya bụ no fonkona. Chegutere m ogwu na jam. Anyị were ndị ọbịa taa. Anyị na-apịa ya. Gbara kwa nkịta n'ọsọ. Papa, obodo a n'ụsọ bụ akara nke nkwụnelu. Nkwụnelu, ọ na-agụ obodo a. Gbara nkịta n'ọsọ. Ama agba ege.
Ishigunu na-eme n'ọwa mba ịmana njefo nkọ na-asị ahụ ego anyị taa ihu mmadụ bụ eja dị n'ala mmadụ karị ihe ma ndị na-ego ego ma ndị na-ere ere ma ndị bụ akpaka ma ndị bụ ji ma ndị bụ jigbo ma ndị bụ garị ihe ma ndị shi nsụka ndị shi ihe ma ndị shi ahụ ihe ahịa papa ahịa ị na-ekwu kwekarị Ọnịcha main market nshi gana ọ bụ ka ọzara anyị washiwe mpa nshi n'ihe nwa bụ ihe m hụrụ n'ọzara anyị nwa m kacha hụ ya kpakpara akpa amaghịkwa m n'otu ọmụ bụ afịa fọkọ n'ahịa ọmụshiri ka o ji hube pechie mụshi ọ bụkwarịrị m ma m ka isi asha ya anyị na m nkwete na-anata ka anyị ji hụbata ihe n'ihu mmadụ onye ọbụla a na-ekwugharị ihukwa mmadụ ma ụmụ ikorobịa machara mma eji na-akwa ha mụrụ m nshi họ m bịa na-eme emeta mashanụ m ejide hụ n'onye ime arụ papa imekwa ihe na-eme emechara m si n'ọbụkwa na mma ihe ọma ile a na-eme m nnata ọzara ya achọgbuo m negodu ka ngosigodu negodu ya neke and anyị goro ọnụ ana ishiri ya igogbokwere ebe ọmụ neke omobu ọ bụrụ na iji m ego taa amakwa m ka m je ọ bụ ka ọzara anyị njide fọkọ na ọkụ na-acha n'elu ihe niile na-eme ebe ọmụ ekene dịkwara Chukwu ọ bụkwa na mma ejiri m onwe tụpụrụ anụ gwa onwe m okwu si na ọ bụ n'ọzara anyị wabụ nna anụ ji ihe na-achọdụ n'ihu ana na-agba elu ma ndị na-achọ ebe ha na-arahụ ndị ya na-akpa họteelụ onye ọbụla na-enuba ọgana ịmakwara ị na-achọ anyị jee họteelụ jee nọdụ hafụ n'anyịwa ọdụmọ ọ na-enye m obi ụtọ ọ na-achọ m ụchọ achọ mgbe na unu abụ ụmụ m ebido megịnị na-ahụta owu unu ka ndị ọzara ọ na-asụ unu ụsọ n'obu ịdị ka ndị ọzara onye jụọrọ ya na owu be nna unu mana kụ nje egogbuo obe n'ukwu obe n'ahịa ndụ baya emepekwo cherunu ọdụ mma bụ nji egwedegbuo ekwa na-ebe n'ugwu nke na-ebe n'olu ọbe n'ọkpa onye egotere n'ime ọjị ụnụ ahụ onye na-ere ọjị ebe ahụ ego anyị agụ ma ọ bụ na ọ bụghị na anyị kara ngotere gị ihe nwere ekeji n'ụzọ gị njikwana mpa ije testi ke na-akwa ya Kedu mma ọgata na wakampa mmadụ ntọrọ m. Karịa n'ụlọ nna m akwụkwọ gị. Ịmụ onye mpa m ya biro kịta chọwa m. Ọ mara m ego ga-eresi mmanya. Biko, ọ na-adị ụbọchị ọzọ. Ya ọmụ kụgburu mmadụ one. Ị mara gị ọkara mgbe ọha kara iwe ọrụ ohu ihe chitekwa owere shi aba ịbịa akụgburu n'akwụkwọ. Tọga mma nkugbu m. Oyi ọkụgburu mmadụ one. Ịmụ onye nna m ngwa chọrọ ụzọ ime ahịa m ga-arịrị ya mmanya na akwụkwọ ụbọchị na-abịa. Maka mgbara n'awa maka nna m jiwa na-eche ewere ndị ọbịa na-abịa be anyị aha m bụrụ etọrọ m n'onwe m ọ ga-adị oke ọma ngwanụ ka mpa hapụ ịkụgbu m ọzọ nwanne m oke osisi ihe m na-akwụrụ ụlọ nwa bụ na emechikwa eto na ọta adị mma kamgbe m natara be nna m echiche m na-eche belatara emere na ya na-echi nekwa echi na aka mma ịghọtara m na-ekwu o bido nwoke edo mma nna m onye n'obe nna ya nọ ya na-efe ana bụ ihe dị iche na ọ bụ ndị na ọgụ egbugo mmadụ ọgụ na-eme
Papa, ọkụ were ego oyibo eji epe m nri opiri azụ ụlọ je na-apị fon na-akpọ m daa gị ama ama ikwe na fon nwe ọnụ. Ekepịakwa ya ọ bụrụ ọghọm o. Enweghị ya na-ekwu. Gịna ya tụdị n'ime ahụ bụ ihe nọ. Rụọ ya ahụ ka ọ kpara gị n'aka aghụrụ ha anọ ga-apịa gị nri. Ọkụ ite mee o bee n'ego. Ego oyibo gide epewa gị nri. Nwanne m nwoke ihu ya kamgbe nwunye m wụhụrụ kemgbe aha ọ bụ kama na ha ji eje ị na-ejikwa onye nke nwa na-echeite n'oge ijide nke na-echeite n'oge ọkwa ihe na ihe na-aga mana ama m na ihe ndị ahụ na-abịara m jedebe ihe mere bụ na mgbe ọzọ adịghị anyị ji ahụ na mgbede ego oyibo ihe mere hụrụ ihe wuri shawapụta jejejepewa agaghị ahụ na onye ndị eme unu ọkwa na-ekwere unu hapụ na ọgakọ unu ajọ unu na-agbasa ụmụ nwoke ngawa ya agaghị ahụ ide ahụ m nwoke njijiri obi nwoke na-eso ha mbanwa ozuo biko Papa, ego oyibo onye ihe ọzọ bụ na-abụghị ogwu okwu ọ jie nwoke aha wee ọ ji amachagbuo n'ite ofe wahụ na ihe adịghị na ya ọ gachapụta ya sowe onye ọzọ ọrụ ebe a hụrụ egoro mba bịa nwata gwa m nke eziokwu ọgụ na-eme jụọ na ụgwa nna ya okwu nọ na-echekwuru afa m ebe ọmụchi ejekwa ebe ọ mara ọ na-eje akụgbuo ya wee na onye nne ya na-agwa otoro ekwe na-asa ha enweghị ebe na-achọ ịgwa gị enweghị ebe ị na-eji iji ha ebe a n'ọbụla afọ m ga-eji ọkpa ya na mbụ kọrọ ojere ụwa ekpere nke a ọ mbụ nna gị bụ okochi ị ga-anụ n'ụwa njere ụlọ m na-ejide n'ụwa ozu nje na oke arụsị oke mmiri na-ebu ogwe na-abịa m ọ maka nwa okorobịa a na-akpọ Martin Dikeh ya na nwa m nwaanyị bụ Egodi achọrọ m ka ekechi ya dịka ji na nwunye na onweghị ihe ọbụla nọ n'ụwa ga-eme ka Martin gara Egodi hụ anyị ọzọ ekechie m tata Martin bụ di Egodi ọ ga-adị otu ahụ ihe ọbụla m gwụkwara Martin bụ oji na-eme ihe nwa m nwaanyị chọkara bụ oji na-emere Martin Dikeh na Egodi oke osisi dịka ji na nwunye ekechie m unu ngwa ngene ihe ọbụla etinye n'ihu na afọ ife etinye m ị na-ajụ m ihe mere n'ụlọ ebe ihe arụ omenala ebiere n'ụka ije ka ajụ m ihe mere n'ụlọ ọgwa jibia kwa jiwa gwọ ndị ọrịa ị na-ajụ m ihe mere n'ụlọ ọgwa chukwu ụka jibia gwọ ndị ọrịa ị na-ajụ m ihe mere n'ụlọ ụzọ nke a asara m biko ka anyị zuo ike obere ebe a
awa na cham na-esi. Obi, anyị elubego ka isi ụzọ obere oge kịta iruo na ugbo mpa. Biko. Obele oge. Isi obere oge. Obere oge kwa. Ọ bụ na wee mekwa asị na ma a na-eje ha nkụ na ma a na-akpata ha nkụ eji m egburu iwe Ọgụ na Yesu. Na ịnọ. Martin. Nọ nna m. Ị natawo? Nọ nwa m. Ijikwara ọhụ mma? Anyị na-agba mbọ ọfụma. Papa, o tego oge ọbịa na-eche gị. Echego m ya nye olichago nne, wee sị na ọ chefu gị. Ntị ka ndụrụ ya bịa ugbo gị. N'ọ bụ ezigbo nwatakịrị, ezigbo ọgụ. Ọ bịaja na ahụ m. N'ọnwa m. Ngwanụ ọ dị mma izitekwa ike bụ obere oduru natawa. meke Ọ dị mma maka ihu. Nna m. Adam. Papa. Nsogbu adịrị. Papa. Akechi, ị na-ekwupụtakwa m nke nwa. Papa anyị na-abịa. Papa o mechaa. Anyị abịa. Maka na ma ndị gotere m. Debere m nkweru. Udo. Martin. Ọ gịnị kwanụ? Lekwa ka ngwago. Ya bụkwanụ ụmụazị ịlapụ n'obodo ọkụ na-enwu n'elu ka icheta kịta na-eme ka ihe akpata oyi na anwụ. Ihe a na-eme ya bụ ihe na-enwekwa m iwu. Chọkwa m iyi na-eme. Ego dị. Ị ma na m fụrụ gị n'anya. Ị na-enye m nsị mgbaka. Ọ dị m n'obi. Achala ogo nwaanyị ọma. Asa na-ebechala ebechala. Lee, kama m ga-arapụ gị so nwaanyị ọzọ ka ọnwụ mberede gbuo m. Martin, ka ndị ọkwa gị ọzọ ka o dochaa ya. Wee bụ ịchọrọ ịbụ ụzọ ruo ụlọ. Ọ bụ be nna gị na ọdọ egbe shọbụ n'ọzara na ebe mba oke osisi bụ ọgọ gị. Nna anyị, ị ma na anyị ekwuchago ife a mbụ m. A sị na akwụla ụlọ amala ya ụkpara ya. Na ọ gbarube m, ewere m ụlọ. Mana n'ọzala, ọ wee ebe m ga-ewu ụlọ. Ka mụ na obi m biri n'ebe a. Ya bụ na ị kwetara ịgharị n'ọzara. Ibu na-enene. Hei, onye ị na-anụ bụ nwata m ikpeazụ. Ya bụ nwata ikpeazụ nwunye m hụrụ m ọrụ m zụtagbu ozugbo egwe ọha mba n'ụwa. Ị na-egbu bịa pịchara ya. Ị bịara be mme gịnị? Tinye aka n'efere wụ ire ọjọọ ugo. Mana nsogbu adịghị. Maka nke a, ego dị nwa m. Ngwara abịa m dowezie ya. Ihu were n'ọwa. Nna anyị, Iwere abatara ọrụ m. Iwere abatara ọrụ m. Sitere abatara n'ụwa. N'ukwu isi, ukwu oge isi. Were egbudo ekwe. Ka ọ bịakwara unu. Were jekwụsị n'ukwu chakịrị. Chakịrị ya. Nna anyị, daalụ rinne. Ife m ga-ewe ebe a. M ga-ewe ebelebe ebe a. Ka ụmụnna gị mara na ọgụ gị wu ofe na dọla. Anyị na-ama aka n'ụlọ a. Ka m na-ebudo ka unu bịawa. Ka nkụrụ m ekeji ka anyị nawa. Nwanne gị nwoke nọ n'ime ọrụ ya. Ebe a ka anyị ga-eme ịgba nkwa anyị.
wawa ọganigwe muje eme ọnụ dandagịdachi ngene ụnọ m achịrị m ebe ọbụla afa m nọkwa ya bịa za m oku tụmụ nso afa m tụmụ nso afa m tụmụ nso nataba ọzala nata ọzara batawa ọzara nga Enugwu bụ ebe anọ nwa bụ ebe anọ Nkadụ na-egbu anụ ndị Igbo na-ete mma ya Ezeagụ na-agụ abacha Nsụka na-esi ọkpa ndị ọgụ na-akọ nri anụ nri na-eme nri o abịakwa na nke ọgwụ ndị wawa na-esu atịba abịakwa na nke ụka ugegbe oyibo ndị be anyị bụ isi ụka nneke Ha, okene dịrị Chukwu ka papa. Fada Mbaka bụ isi ụka ewe n'iwe na ma akpọbeghị n'ekwentị kemgbe nọkwa mgbagharị a nkọwara gị nwoke na ive ewe n'iwe mana ive mee bụ na ọ gbaba m n'uche kịta ma ekwesịgo m ịkpọ ị n'ekwentị mana o nwee ebe m na-eje kịta ọ bụ na mbata mma eje ụlọ akụ je dọla ego ọ bụ na ndị ego mbatazie mma abịa fụlele na mgbede a iwu ka ọ bụ Taa nwa tata ngwa mpa si gwa mpa na nna abata n'ihi na achọta m na ụmụarịa be anyị n'ọzara ọ bụla nsi ebe m na-eje bata kịta nje ụlọ akụ je dola obere ego wee bata ọzara na mma abịa mma etinye ya ife ka m tinye nye aka taa nwa mbakwa o tata lechalụ mlecha na-eme ka na-eme bụ na-eme na DVD ide play show oyi dụmụnobu mana ọzara amaka mma abịa ilugo ịma na afọ ka gị n'anya uche gị ka m na-eche kemgbe uche gị ka m na-eche oyi follow ama m na enweli ya mana sị mpa na nna abịa ka m bịa tie ya ibe mewele ego sa anya arụ afọrọ dị mkpa ala isi ego enwere ya ọ follow ka mbatakwuru ọzara bịa rie ogbu ibe arụ ọzara atọgbuo m ọtọgbuo m oye enwere m ya mana mkpofuru m n'ọnụ mfịanụ mkpụka mgbe m fụrụ ihe niile i gotere mpa m nshoganobọwa ma ji ma ekwa ma ihe mma m gana ọdụm n'ọbụ ama bụ ishe m niile abịa n'ụmụarịa be anyị nshi onye nwa ọmakwa ihe ọ na-ekwu ka papa ime ọdụm n'ọbụ ịmarọ ka m si kwado ma agwa m gị na ịmarọ ka m si kwado ife mee bụ na ọnọdụ njibata orike nwanne gbaa mkpọ gị n'ekwentị si gị na nna abịa agwa m gị na nna abịa na mma eju ụlọ akụ wee dọpụta ego wee tido ife mee bụ na kwụfụ ebe ịkpọ m bịa maka agbamakwụkwọ mụ na gị na-abịa mma abata ka ebe mma donye ntụ oyi na-abụghị ama mma ndonye ofu n'ebe a ka ọ na-efesakwa ụkọchukwu ndonye ihe ndị ọcha kpọ ọta ya ebe mmụọ nsọ ya anọ mgbe anyị etinye anyị ihe na n'aka maka agbamakwụkwọ mụ na gị utie n'obodo enwere m ya nke eko ya ime Chukwu ga-akwụ wee
afro dimkpa ana isi ego enwe m ebutelu m ya oyipi apịlị m ya n'aka wee piti ya mpi anya isi onye ọcha ada ego abata enwe m ya emena ka ịha ghọtara ihe a na-akọwa nna ndị be anyị kwuru okwu si na nwoke bute ego bute ike na anyị mara ka m si kwado ya ị na-akọwa kịta bụ na ọ bụ na onwe ka ihe esi mee ya nna anyị biko ụdị ụlọ m chọrọ igwu abụrụ ụlọ ụmụazị ọnwụ na ọ na-abụ ngwụsi anya a na-agafe n'ọzara a na-agba nkili ndị mmadụ a na-ene ndonye ụlọ enu na irie ndonye ebe a ga na-egwu mmiri ọ bụghị ebe ụmụaka ya na-egwu mmiri ọ bụghị ebe azụ ya na-egwu mmiri nọ ebe mmadụ dimkpa ya na-egwu mmiri asa mbanyezie n'ime mmiri ọ na-amịchalụ m na enwelu m ya onye m si biko lechalụ m na enwelu m ya ọfụdụkọm na aghọtara nne lechalụ m ya enwelu m ya ọfụdụkọm follow come enwelu m ya nna anyị ama m na ịghọtara ya ebutere m ike nna anyị si na-enya nna anyị ma emezi ada m amazi ọtara bụzi be m ma alụ na ọ be m ka anyị bụrụ m anọ ọzọ ka maka nke a aga m ihe unu anụ ọzọ bụrụ ga-arụ ihu n'afịa dịka stọọ ma ọ bụ ihe ọbụla ama m na ọ ga-eme nna anyị ama m na ọ ga-eme ama m na ọ ga-eme nna anyị ọ ide afụ ụzọ na ahụ nke nna anyị a sị na afro dimkpa ana isi ego na anyị ngwanụ bụ isi ego ya zowe ego zowe enwelu m mmanụ ọrụ ife n'ime ụmụaka na-anọ m nwere gị bụ ihe kwutere ọ ka ọ dị ada kakwu ya aka ihe niile m nwere n'ụwa na abụghị ihe wee nke ụlọ nke na wasokụkwụ eji ụlọ nwa niile bụghị gị bụ ọdịnaka gị mara nwanyị nna m oke osisi nna m oke osisi ekenekweghị gị kene ihe na-emere gị ihe nna m dịka isi emere m agbanyeghị ekwe na ahụkwa m ya bụ ihe idowere m mana ka osi na ada hụrụ gị n'anya oke nna m udode demerie nne nna m amaara m nwa m ya bụ njikwa esi ka igosi abịa egwu n'anya kịta ebuoro m egosi nna m bụ ụmụ na-eghe oku gwa ha okpukpere ha ka ha jiri ọnọdụ nwa ya nọ n'ime ha jiri ewa ya na ya ihe ga-emecha dị mma ọchị nchichara ụmụ ya na ihe kpọrọ ọkụ nke emecha oji oyi gwa ha okwu na ụmụ nwaanyị bụ ha bụ ha ga-emechakwa n'oji n'ụfụcha ajị ọgwọ sọ na ngwuru n'ụwa ihe m na-ekwu ụmụnne m nwa amachiteghị m onye ha yiri ọ bụghị papa chọbịa bụ mama anyị nchi dịka isi ike nke ha hụọ m ka e mere ọkwa ha bịakwa ha na ndị be anyị ụdịzi ka ewere ihe na-adara ha na ha iche ewetara ihe ha chọrọ ka akpa na egbere ha ekwu na-egbu ekwe m mana aji m na-ekwu ekwe amakwa m hoo nsogbu adịghị ọkwa na ihe nchi na-ata agwụkwa na ike nwa agwụ nchi isi ike gwa ha okwu were kọwara na ọnọdụ nwa anyị nọ na ha ga-eme gịnị n'ọnọdụ anyị ga-eji rụọ ọrụ ihe anyị were n'ụlọ anyị enweghị ji anyị enweghị ede anyị enweghị jigba o wetara ihe anyị were anyị enweghị ma akwụkwọ nri mana anyị ogochi na anyị ga-arụ ihe ọrụ na-agwọ n'ụwa anyị ga-arụ ọrụ ọgụmma ọrụ anyị ga-abụ ha na nke ha bụ ndị na-echi ihe apatara anyị nri anyị na-eri wee wee ume anyị na ndị ọrụ anyị na-arụ ọrụ ihe na-ekwu gị na nwe nke gị ma mụwa ji ike wee na-arụ nke anyị na-arụ n'ụwa anyị ka eji erugwe na ahụ ọzọ anyị enwe ihe na na-eri eri n'ọnụ edere nna m
Thank you, Papa. Papa. Okay, Papa. I'll go on. Akabata. God. Edumunu bi ọrụ kunu maka egburu ka ihe kekere ya nenko ya n'ọkpa ya ka ihe ya n'onu ya na ikilibe oge na-emu m aka biko Ọ bụ na ngawa ha ndị bịara ọrụ ngawa ha ngawa na ume ngana ha ọ kakwa mma na ha fụtara n'ọwa agba madụ nganachi ha nọrọkwa n'ụlọ oge na-emu m aka biko ihe ọgụnụ ị mara ihe chọta ịbịa n'ụmụ arịa be anyị ihe papa ị mara na-achọ onye m ya ka pịete m n'ume ụlọ ka m pee ya wajibọ mbịa ya taa ọshịmụwa na onye chọrọ ihu ha bụ eke abata ihe mpa ime onye ọma ihe m bụ Dave ọ chọtara Dave ọ bịara ego oyibo tirekwa isi Dave bịa ọ zụtakwa bred ike akpọ adịrọkwa m gwụsịrị n'ọwa ka agụ nọ jụwa mee m n'afọ afọ m papa anyị na-abịa iwe akịdị iwe ha arịcha nkịta ngawa ehe ume ngana ọkwa ume adịghị unu nji arụ ọrụ mana unu ahụghị ume mgbara na ụlọ ọ bụ enu ngawa ha ndị kpọbịa ọrụ ori ihe agịta ọkụ nsogbu adịghị okoro na-asị akwụ si akwa ego kwuchiri ihe na-ekwuche nna m ọ bịadogwere Dave bịadoro aka mmaka na oje ya ekwe m ego aji egote waji kwuchiri na anyị emewe ọchịchọ jekwe ọ bụ na ego na ya ekwe m ode egote waji igwe ihe wee dị ekwu ebe ọ bụ na iji aka gị wee na-egbu chegbuo wee Chineke chọrọ mbụ n'ọzara ekwesịrị m inye ha ya mere anụ ihe na-enwa site n'ukwu akụ oyibo gbidobe ekwe gbara n'ukwu mangoro site n'ukwu mangoro ahụ abịakwa gbara n'ukwu ogwu wee chiri azụ wee wetakwa ukwu akụ oyibo nke n'ụwa mụbụ ihe nwana niile ahụ tanwa eme were eye gị na nwa m nwaanyị ka ụlọ ọbụla ntọrọ ebe a bụrụ na ogbueshi nke izizi na ọzara n'ụbụ oke osisi ọzara oke osisi ekere m ya ọfụma maka ife ime kịta jụ m afọ ịlọta ya oge ngwa ya na-ejekọ m Germany elu m Germany wee gote ngwa asha ngotesizie ngwa asha wee lesi ya oge nlesizi ya ego wee dasa ego dasa wee si maka ifili ya ọsha ego maka ifili ife nwaanyị bụ onye na-ewetara m ife ọma obi abịa ju m so anwụrị m sị na ọkwa ọzala m ga-ebi n'ọzala maka na nwaanyị wetara m ife ọma ọzala ka m ga-ebi ụdụrụ ụlọ m ga-alụ n'ọzala nlụsị ya ọnụkwube ogbefi ọba ego ka m na-agwa ya okwu a izu ụka ọzọ anyị na-ebido ọrụ ka anyị ga-ebido kwa ife ebe m ga-etiri ebe niile rụọ ife nchọ ịlụ
Okwukwe ọzọ. Okwukwe ọzọ. Inye gị mara. Ife m ga-alụ n'ọzara. Ogbeji, nlụsịa ife m ga-alụ n'ọzara. Ọ bụ ọnụkwube. Wa ga-ama na nwa isu na mbụ ọgụ abataga n'ọzara. Bụ naanị bụ nje ekwu ihe m na-ekwu. Ruwe n'ọzara bụzi ebe nkiri ka ọ ga-abụ. A na-achọ osu n'aka onye. Asị na osu n'aka ụmụ oke osisi. Papa gwara gị ọkwa gwara gị. Mebe ka ihe ibe jiri ya were ụkwụ. N'ọzara ebe a na-agbazi gịnị? A na-agba nkiri. Minira ka a jee ya na-ahụ n'ọzara ebe nkiri ka ọ bụ. A na-achọ osu n'aka onye. Asị na osu n'aka ụmụ oke osisi. Dịka m na-ekwu ọka mmanụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta abịala m na ya ịchụọ m ekene m Chukwu na m fụrụ gị ebe a na ugbu a ọ kakwa ma ama m ihe nji wee na-ekwu ya ka iwepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka ihe ọzọ nara Jizọs ugbu a echi o nwere kịta anyị maka bịa nwata Kenechi na obi dị m mma tata amaghị ya na-akpọ gị asị na ọ bụ ọka ozi ọma asị na ọ bụ n'ebe ozi ọjọọ amara m mana ihe na-achọ ịgwa kịta bido Kenechi maka ọ bụ na obi ya dọrọ m mma tata mana o nwere ka o si dịrị m tata mgbe ezute gị n'ụdị a aka m egosi gị ife ọkụ ji ntị oke eme zuzupụ ị n'ebe a nna ọkakwa mmanụ ịnabatara ya zuzupụ m n'iru abagwa m ihe nji wee na-ekwu nabatakwa ya ugbu a chenu mbọchị ọzọ ya nara Jizọs onye nwe anyị nyere gị ya n'efu ya nara Jizọs onye nwe anyị nyere gị ya ekele m nge n'ụlọ abịa m ọ bụ na-ekwe ekwe na-ekwe n'ute ekwere nke ọ bụ nke a na-ekute efu ya na nwa m nwaanyị nke na-akpọ akụ ọbata ọ gaghị ama onye ọzọ na-abụghị nwa m nwaanyị Dave na nwa m nwaanyị abụrụ ndị olu di na nwunye ekechi ọmụta dị n'ọnwa di ya n'ọnwa nke ikpeazụ bụ nwa okorobịa nwata nwoke nke ọzọ a na-akpọ afọ m ya na nwa m nwaanyị nke na-agba ego oyibo ekechi ụmụ dịka ji na nwunye fada ebe fọrọ ntụsa e mere ekechi atọgba ha n'ihu ma nwoke ma nwaanyị afọ m gbasara nwunye ga-agbasa ekechi ụmụ atọgba me njene abịa m bido kịta agabazi ha ga-arụrụ m ụlọ ha rụbụgo ya bụ ụlọ ha azụọ na ha rụrụ ụlọ ha ga-eji ego n'ụmụ m ha ma bụọrọ mmadụ ego ahụ ga-abụ nke m ha ga-anụ ụmụ m nata ya mma jiri m mere ezigbo ọgọ ekwuo nke nwa kwubuo ya ndeme eke orie afọ ngwọ nke na-asịrị ma ọwụ Joebond m siri kekwere ka adịkekwere ọkpa nwata kpara nkwụ aja ọwụ kpara na wa shọ na wakaghị ndị kpara na taba chọ na tabaka chọ na tabaka ana m utobo eyaghị iyo ọgba na utobo eyaghị iyo
Ụtụtụ Mọnde ka ndị ọrụ abịala ọrụ. Ọrụ Martins agwara ha na ọrụ dị taa. Amụtara m ihe na-eme ebe a. Kpogodo Martins na ka mara na ihe egwuregwu ka ọnwa niile. Hello. Lekwa anya o, nna m zi m ozi na-agafete wee gafee si ka nsite bi n'ala ụlọ. Ebe a ka nsite kịta na-agafe nwedo ofu mkpụrụ onye ọrụ bịa tata. Isifa na ọrụ adịrọ taa. Asịkwa m tata bụ ụtụtụ Mọnde ndị ọrụ ya anọ na-arụ ọrụ nwere ofu mkpụrụ onye efu. Rufi n'isi ya rụọ onwedo ofu mkpụrụ onye ọrụ n'ebe a. Biko biko gba ọfa n'ekwentị kịta ịma isi na ihe anyị egbu oge o bube n'oge o biko mee ka isikwa ịma nna m achọrọ m ka iwe wee bie ọ bụrụ ihe ịgwa ya ka nna afụzikwa o nna m obi m ọya ka ọ dị ndị ọrụ onye chọọ ọrụ inyekwu ya ọrụ ọ bụrụ ndeke mgbe anyị na-atụ ya ndị ọgọ ọbịbịa ihe nji ajụ bụrụ m anata ụgwọ akwụkwọ ikike eji anụ nwaanyị anọ m ji ọdụ mma ebe ọ bụla ọ dụrụ n'aka ihe ọzọ dị ka ibe nna ajụ ụgwọ bụ ịmara amara ma ka ga-abịa ma mgbe ha mabịazi adịghịkwa mkpa ihe dị mkpa bụ na ha bịara narị abịa akwụkwọ mee ihe niile dị n'akwụkwọ ahụ ịgba ya jiri aka ha ma na were na-emebe oke osisi maka na enwere m ike bụchi ahụ agwa gị na ha na ndị ọgọ mbụ ndị na-agba achọ obodo oyibo ndị achọ ọgbụgba e na-anọ n'ụlọ e na-enwe ya ebe enwere m ike ịchịkọ ụmụnna werezie ihe ka ha gụ ihe a chọrọ ego eme ha niile na ego ọbịa ihe ọ bụ oke osisi biko chetakwa m na ala eze gị ịma na m hụghere gị n'anya ọ na gị dịkwa na mma ọzọkwa ma ya too ya ihe ọzọ dị ka ibe bụ ụzọ a na gị na-atọ ahụrụ m ka a na-egwu esi ihe ọ dị ka ebe a na-akwado nrụrụ ụlọ na-amara m ya bụrụ ihe nwa nna agwụ ụsọ ihe a na-emerụ nna nwa na okwu osi nke wee na-awụ abịakwa okwu osi nke ma ihe eche ihe adịghịkwa mma abakasịwa ahụnatawa taba ihe arụ tapụtaba ihe bibi ihe Papa, you have no papa. Abe bo watawa. Adora. Nde wona. Oyom. O de kwarba. Kwata nkene wa nwaka. Hai. Oh papa ka ima wo hemu. O kushuru no na. Akwa mu na owo mu. Akwa no wam. O mmedi wa keda. Ne de ka. Nemu. Ishiweje. Onye bụ nna gị? Nna, ọ na ndị mbụ Okonkwo na Amaechi. Kwa mbịa nkwụ bube ha ndị bụ na Amaechi. Nwoke ahụ ọ maara aka me, amaara me. Ya bụ idegote me. Ị na-egote maka nwata gị ya. Akeji, ọ dị mma. Ọ maka nna m, anyị ji aga n'ihu maka ya. Papa, ndekwenụ mgbe anyị na-eji edite nke na-emewe nke n'ihe na o tewukwa ọgụ ọkwa nwoke bụ mbụ
ọ dịrị gbere ọbịa ga-eche anụ nwaanyị aga m evu ụzọ kwụ ndị nwere anyị tụkwuru na ka aka na aka ka eje eme eje ntazi oru ya gịnị emewezio ihe gbakwara unu ịnara uwe njiji dire na ọ mara nata ọkwata nwa bịa na-ahụ ya ngwa jekwa na kwaya akịdị ya m oke ala ngere ụlọ m nwata m nwa oji mpụkọ amata ihe fụọ ịza ji nwanyị na nna ụmụaka akụ na-eyi egwu nnọọ enwere m ndị ọgaranya dị ka ọgọ ụmụnna m na-akụwa na ife dịkana anya n'akwụkwọ ndị ọgọ m nnọọ mmiri na-ezo ego mmiri na-ezo ego ịnọ ya ome na dọla okpogbeke ikpe ọfịa ego ụdị na nwata nwa akụ amasị m ka unu gbacha aka bebe m tata a na-agba ka ejebe ọgọ ka a ga-eme na kash ọba uru dịka akwụkwọ m bụ n'aka bụ akwụkwọ so na ụmụnna m bịa bụ akwụkwọ eji anụ nwaanyị gosi na ihe ebe eji eweta akwụkwọ eji anụ nwaanyị nke unu bụ ndị oyibo na-akpọ gị na list ihe ọ pụtara bụ 1,500,000 nke ndị oyibo na-akpọ 500,000 sọsọ sisọ ọ gwụrụ sọsọ ya enyeghị list nna ya nsogbu adịrọ emeba mmemme amara onye bụ onye mmiri na-ezo ego nke ọ karịrị n'anya enwere m ya ọfụlụkom ego m dị ka mmiri ozuzo ọkụkọ na-ezo m n'isi enwere m ya ya bụ ihe dị n'ime bụ nọ mgbe ejikwa weta nke ya ihe list mana o nwere ihe nchọrọ ịtụrụ nte ka inu na onye maara ihe na-abụ ojoko ego were hụ ụtụ ọghọrọ eti na akpa nke ihe o ji eje ọrụ mana onye nzuzu ụkwụ ụtụ n'ụzọ otu bụkwa ya ọchụ na ọmaka ya rachakwa ọrụ na ya aghọrọ oruzu ike n'ụlọ mana tupu osi n'ọrụ ọrụ ana ọ bụrụ na onye ọzọ abụghị ihe otu dị mkpa abụghị ụtụ ghọrọ ụtụ ya na-eme ngwa ngwa emeghara ọdachi ụrụ na ihe na-ekwu efe ndekwu a mere eze ya ọrụ ụzọ unu ka ọ dịzi n'aka ekele m unu akịdị ebe oke anị jee ka umere niile jee ka gwa anụ ndị ji ha achọ ụkwụ ịna ndị ji ha achọwa ịna ọha niile ha niile kuo ha chi ha na ji ha achọkwa na ha bịa chi ha aje nke ọma mkpata ebe ha tinyere isi o jee chụwa ha ka na-agba jee na-agba mgbụrụ ọhịa dị n'ime ya nnekwede nke bụ na o were mme uru ji bata ụka bụ omena kash enweghị mme uru ji ọbịa ego ọzọ nwanne m oke osisi dịka ekwu ji nata m n'aka ụmụnna ihe ọ pụtara n'isi ogwu ya bụ 15,000 nke pụtara 45,000 mana aga m etinyeziri ihe n'isi ogwu ya 10,000 nke pụtara 25,000 maka na ogbu opi na-eficha ọnụ enugo o nwe ihe dịka ya ihe o yiri bụ na ndị ọgọ m niile bụ ndị na-eje gị ndị na-agba ahịa obodo oyibo ha na-enwe ha efe eji apakọnọme eshi ji eshi rice eshi akpụ evutere ụmụnna apakọnọme apakịrịtị eme nke ụwa ha anọghị na ha ga-eme ihe niile n'ego gbaa mbọ ka ịgwa ụmụnna m na ọba ego ba ga-eme ihe niile na ya iji ya n'ike
Mende gba ha nkwete no ya no to aka ga shime. Hapụsio. Oke osisi Chukwu gọzie oru. Ibu ekwere ezigbo mmadụ. Ihe ọzọ m na-agwa gị oke osisi kpọọ ndị ọgọ gị ha mee ya n'ego. Akwụ nga n'azụ ụmụnne anyị niile ha niile kwụrụ n'azụ. Ọ bụgodoro ego be ha ji mee ya n'ọdaka. Ha ga-eji ego mee. Mbịa kọzi iwe. Papa, o kwere ihe m na-agba oduma nshi ka njọ ọgụ. Kịta ndị ụmụnne m nwaanyị nwa niile n'ụwa akwado njeji. Ndị onye ji na-eshi ya iji na-eri. Ọ bịa ka bụ ndị ọrụ bịakwara ya ọrụ, onye ji na-eshiri ha ihe. Mụ na o mepie ka okwe kichin. Ọ bụkwa ego dị ya na ọkwa n'ụlọ shiwe ihe ndị ọgbọ ya aka jegbeghị ji ọka bụkwa ya na ọkwa n'ụlọ shiwe ihe. Akija mo okian. Akija mo okian. Papa. Akidi ni ibe mi. Mbe ihe mi bụ. Mbe ihe. Iwu ka ishe echiche. Wone wa be sha tukuru ya anụ aji. Ya tukuru shiwe ihe iwe. Akiji. Onye bụ nwata ahụ nna anụ mmetụ gị na ya bụ mgbe ọbụla n'ụzọ. Ịjọba nkweta mere kwa gị. Papa wee bụ ka ndị nọrọ ahụ anyị. Ịma nka na okwu na-aga warawara na ya na-aga wara ndị ahụ. Ịma. Ebe adọra. Ọwawa ji nkwụ ndị mbịa nkwụ ndị agba enu n'ọba ya eyi nkwụ. Ọbẹ bụ ndị egote akara wa ahụ m ndị apanata na eshikwa m ji egote me. Tawa ahụ dịkwa mma ahụ. Agị nna ya. Echere gwasị m nna ị chọrọ nwe. Mụ dite. Echine. When na chọrọ ewu echine. Nsogbu adịghị. Ọ bụ ya bụ ihe nwa? Ọgọ butuo. Ọgọ onye anyị fọ. Onye nwanne m nwoke. Ịghọtago? Onye ụkọchukwu ka ọ bụ. Ya na-abịazi maka nkwado ya anyị na-akwado wee sị ka o solukwuo m ka ọ makwabe ọgị ya wee fụkwa asa m onye olechalụ m o nwere ya. Ọ fụlụkọm. Achọghị m ya n'ebe a. Asa m asalechakọlụ m obele nwa. Achọghị m ya n'ebe a. Gịnị ka na-achọbe m? Gịnị ka ya na-achọbe m? Papa. Nwoke a bụ mmadụ ọjọọ. Afa m. Nwoke a bụ mmadụ ọjọọ. Ọ bụ ọgwụ ka o ji jide unu ebe a. Biko nna anyị biko ewe n'iwe. Dịka ka m si kwuo nwanne m nwoke nke ntọtara ọnụ ụkọchukwu ka ọ bụ. Biko ya ewe na gị ma agụ ya okwu. Nwanne dịka ka m si gwa gị onye a bụ ọgọ m. Ọta m ihe ị na-akọ. Yọta nke a bụ nwa ya nwaanyị nke nna anụ investment m. Nna anyị ka efe na-eme ebe a. Ọ bụ ọgwụ ka nwoke a ji jide unu niile ebe a. Light and darkness have nothing in common. Ọchịchịrị na ihe enweghị ihe ọbụla na mmekọ. Every day is for the thing, but one day, when the light of Christ comes, mgbe ihe nke Jehova ga-enwukwasị na ndụ onye ọbụla, mgbe ọ ga-abịa n'ezinụlọ ọbụla, ihe niile nke zoro ezo a ga-eme ka ọ pụta ihe. Nna kedu ihe ị na-akụ? Biko. Papi gbara nkịtị. Kabalabado, shialabano ziata. This wickedness. Ga-eme ntị n'okwu asụ anyị na-asụ. Bụ asụsụ na-agbanwoju m anya. Nwanne nna anyị biko ewe n'iwe dịka ka isi kwuo anyị abịa naba. Dị enyi bịa ka anyị naba. Chelu. Ọ bụ mmụọ Chineke bụ ihe na-edu nkịta.
ihe m na-ahụ n'ime mmụọ ị dịghị afụ ya. This man nwoke ahụ unu na-ele anya ebe a bụ mmadụ ọjọọ. Ya mechekọ ọnụ na-asị gị na onye a bụ ọgọ m nke a bụ nwa ya nwaanyị investment m onye a ka m na-ekwukwesị ego n'isi ị na-aghọta ihe m na-akọ. Obi ọjọọ dị nwoke this wickedness cannot continue. Not when the ọ bụghị ma mgbe ihe nke Jehova bịakwasịrị n'ezinụlọ a afọ m gee ntị. Ihe a bụ ihe m na-arụ nke a bụ ọrụ m nke Chineke nyere m. I know what I'm doing. Amara m ihe m na-eme. Listen to me, Sergeant. For long, ike gị na-arụ ọrụ mana n'ụbọchị taa ihe nke Jehova abatago n'ezinụlọ a. Ngwongwo niile iji arụ ọrụ Chineke ga-eme ka ha niile bụrụ ihe emere ihe ihere n'ụbọchị taa. Alekopayabado shanamanoze n'aha Jizọs nke kachasị aha niile elu ana m enye gị iwu n'ụbọchị taa ka ike gị niile bụrụ ihe mere ka ọ laa n'ihi n'aha Jizọs. Ụgbara ọkpọkọ bụ ụlọ ntị chiri ya. The power of God is in this place. Ike Chineke nọ n'ebe a Jesus. Asịrị m ọnwụ jebu m usoro kekwere karị kekwere ọkpa nwata akpa na akpara nkụ aja. Ọwụ gbara ịnawa shọnawa aka gị shọnawa aka gị shọnawa aka gị. Ndụ gbara na taba shọnatawa aka ahụ na You cannot hold it. Confess in the name of Jesus. Confess. Kuputana Jesus. Kuputana Jesus. In the name of Jesus. Maleko Payado. Hey! Because Shaba Avamu, Amukejira, Avamu, this wickedness cannot continue. Ngenu arapụta women biko. Ekwemunu. Ekwetemunu nke ọmụ. Pastor ekwemu chihu ekwetem chihu pastor. Oka babu. Wa! Okuiwe Jehova. Okuiwe Jehova. Okuiwe Jehova. Bayo komuka. Bayo yabo. Bayo yabo. Okuiwe Jehova. Okuiwe Jehova. Okuiwe Jehova. Okuiwe Jehova. Okay. Wamu okay. Akidi. Omu jakidi. Oh, Emegi egbuemu. Emegi ego. Emegi ego Igbo. Muji ihe nkwere na-ebe. Ị kpatara ụmụ nwoke. Anapụta ego na-eme niile ka shabagharị m na akwasịrị nke a. Akwasịrị. Gbagharị m nke a. Kanu. Ekweta m nke unu kwuru. Ọ bụ n'aha Jizọs. Ọ bụ n'ike dị n'ọbara Jizọs.
nzọpụta dị n'aha Jizọs. Nzọpụta ọ bụrụ na ị ga-anabata Jizọs ọ ga-anapụta gị. Ka ha rapụ ikikere mmadụ niile nke ikikere oke osisi ji. Ana m enye iwu n'aha Jizọs Kraịst. Ha bụrụ ndị atọpụrụ n'agbụ n'aha Jizọs. Amen. Ọ bụ onye si n'ike adịrị ike dị n'ọbara, ike dị n'ọbara, ike dị n'ọbara. Ọ bụ onye si n'ike adịrị ike dị n'ọbara, ike dị n'ọbara, ike dị n'ọbara. Ọ bụ onye si n'ike adịrị ike dị n'ọbara. Enugu bụ ebe anọ ụwa ụwa bụ ebe anọ Nkadụ na-egbu anụ ndị Igbo na-ete mmanya Ezeagụ na-agụ abacha Nsụka na-esi ọkpa ndị ọgụ na-akọ nri anịrị na-eme nri o abịakwa na nke ọgwụ ndị wawa na-esu atịkpa abịakwa na nke ụka ndị be anyị bụ isi ụka Fadede bụ isi ụka Fada Mbaka bụ isi ụka Nwankwoude bụ apọstụl abịakwa na anụ ọzara Ana Igbo na Amaechi Enugu ego n'ezi iso Kwata ịnata obe abụ mmiri ukwu na-aya egbe Okoroba na-eme ire Okoroba bụ ọha dibịa ndị be anyị na-eme akana Enugu na-eme ejije Enugu so achị obodo Enugu so achị obodo oke osisi na-ata obodo Jizọs bụkwa na eze Jizọs bụkwa na eze Enugu bụ ebe anọ ụwa ụwa bụ ebe anọ Nkadụ na-egbu anụ ndị Igbo na-ete mmanya Ezeagụ na-agụ abacha Nsụka na-esi ọkpa ndị ọgụ na-akọ nri anịrị na-eme nri o abịakwa na nke ọgwụ ndị wawa na-esu atịkpa abịakwa na nke ụka ndị be anyị bụ isi ụka Fadede bụ isi ụka Fada Mbaka bụ isi ụka Nwankwoude bụ apọstụl abịakwa na anụ ọzara Ana Igbo na Amaechi Enugu ego n'ezi iso Kwata ịnata obe abụ mmiri ukwu na-aya egbe Okoroba na-eme ire Okoroba bụ ọha dibịa ndị be anyị na-eme akana Enugu na-eme ejije Enugu so achị obodo Enugu so achị obodo oke osisi na-ata obodo Jizọs bụkwa na eze Enugu bụ ebe anọ ụwa ụwa bụ ebe anọ Nkadụ na-egbu anụ ndị Igbo na-ete mmanya Ezeagụ na-agụ abacha Nsụka na-esi ọkpa ndị ọgụ na-akọ nri anịrị na-eme nri o
abịakwa na nke ọgwụ ndị wawa na-esu atịkpa abịakwa na nke ụka ndị be anyị bụ isi ụka Fadede bụ isi ụka Fada Mbaka bụ isi ụka Nwankwoude bụ apọstụl abịakwa na anọ ọzara Ama Igbo na Amaechi Enugu Ego n'ezi iso Pata na Toba bụ mmiri ukwu na ahịa egbe Okoroba na-eme ire Okoroba bụ ọha dibịa ndị be anyị na-eme akana Enugu na-eme ejije Enugu so achị obodo Enugu so achị obodo oke osisi na-ata obodo Jizọs bụkwa na eze Jizọs bụkwa na eze Enugu bụ ebe a nọ Ụwa bụ ebe a nọ Nkadụ na-egbu anụ ndị Igbo na-ete mmanya